land of Umototo, a land full of joy, love, and happiness. They share things in common. But one thing they hate: strangers. We never talk over that. No. Maggie. You never over that. Nine a week. Huh? If you kiss a water to quack, you never over that. Oh, for now, won't you? Oh, for now, won't you? Huh? You must go over that. Nine a week. I will over here. What's an aguish? What's it? I love you, baby. You call her, when you come, Malu. You are my life. You didn't call her, Please come to me. Listen, please, again. You call her, Have you called her? I want you more than again. You call her, I love you. What's it? You call her, I'm so sorry. You all know why I called for this meeting. Huh? We've succeeded in shooting Jennifer's musical video. And what we shot in the city, that one is a glamour. So I would like us to get an epic background, to make the picture beautiful. What do you think? Very well, director. It's a wonderful idea. As a matter of fact, it's going to add more color to the picture. It's going to make the picture tighter, isn't it? Yeah, exactly. Yes. Honestly, wow. It's good. Wow. Good. Wow. Good. Wow. Thank you so much. Seriously, I am happy. I'm just happy to have you as my director. You're welcome. Your ideas are always exceptional. You're welcome. Wow. Thank you. Thank you. But the question now is, where can we find this epic background you're talking about? Yes, director. That's an important question. Because where are we going to find a place like that? Do you know? Do you? Obviously we don't. So how are we going to go about it? Don't sound too sure. Because even before I thought of it, I had a place in mind. I know of one village. Hey! You see why I keep talking about you? You are too much! I'm happy! My director! Sorry, do you care for this ring? Okay.
Obi dị m aṅụle nekene ka ịhụnanya ịgbalị amụ egwulumegwu si wee dịsịa n'iru unu otu aka isi mee ya gboo echeta m mgbe ochie echeta m ụwa mbụ ahụrụ m otu unu si wee na-egosipụta ịhụnanya na ịdịkọ n'otu nke ndị nna anyị ha otu ọrụ si eme ya ugbu a otu a ka ndị nna anyị ha si eme ya bụ Nene Adeze. Nene otu Adeze si solo unu na-enwe obi aṅụrị otu a ka nna ha siri mekwe ya. Otu a ka ọ dị. Otu a ka ọ dị. Jisi na ike nwebe na obi aṅụrị gosi m obi aṅụrị. Gaa n'iru. Ogbu aja. I'm not going to do this. I'm not going to do onye mụta ya zụọ ịmana says the morga wegu ịnanya ihe na mgbe mmeji wee gebe okwu ndị nna nna anyị na-agwa m na mmụọ anyị na-efe na-agwa m ga-agwa unu egecha wee bịa ukwu eji agba egwu adịọsị ewerenu nke nwa mmụọ gbara ka anyị were otu a ana m agwa unu jisi na ike nwebe na obi aṅụrị wee na otu mmụọ ịhụnanya na ịdịkọ n'otu wee gaba n'iru anyị mechaa anyị wee nyefee ụmụ anyị ụmụ ọtụtụ
nwa m nna m akwa ịhụ eze mmụọ nna gị ukwu ka ọ bụ ihe ọ bụla o kwuru na-egie ntị n'onu ka o si na kwute nna m ịma aghọtakwa ọkwa ije bụla nna m ukwu a ịma aghọtachacha nwoke adịkwa aghụghọ isi ihe ọ bụla okwu m kweru nke ọ bụla okwu m kweta ọma mgbe okwu nke na-adịghị mma ịma aghọta ọkwa bụla nna m ukwu Jeremy Jemmo one more gbara m ọsọ mmụọ gbara m ọsọ mmụọ one more gbara m ọsọ mmụọ gbara m ọsọ mmụọ lekwa agwụ isi ike ikpọdeshi n'ala Jeremy Jemmo ndị mmụọ dije dalụ okoko kwara tuba na bibe nwụrụ anwụ okiriki ka gagbu ose na amalu ka ose enu abraba nkwụ dana na nwaanyị arịa ya enu akpụrụ ọrụ na-abụ nkụkọta onye nwere nke kugburu ibie kwe ndị a onye ka ọdọrọ asetekweti kwete happy eko janjangidingem Abalabankudana na nwaanyị arịa ya enu. Abalabankudana na nwaanyị arịa ya enu. Ewo. Esete egbuo. Agụ isi anụmanụ ka ị na-ekwu. Chi ụmụ ụtụtụ kwube. Nwa mmụọ. Eze mmụọ. Obi dị agụ isi mma. Ọ sị n'ụbọchị tata amagbuo onwe ya na mma. Eze m ikwukwana ka isi ekwu. Onye ọwụ. Ekwugo nka nsi anụ na ka nsi ekwu. Eze m nke gị ị na-ekwu ka isi ekwu. Kịtịkpa ya bụ ukwe nkịta. Nwa mmụọ. Obi dị agụ isi mma. Ekwukwana ka isi ekwu. Nwa mmụọ obi dị agụ isi mma. Ngwa gbalụ m egwu mmụọ. Nwa mmụọ gbalụ m egwu mmụọ. Ekwukwana ka isi ekwu. Gbalụ m egwu mmụọ. Nwa mmụọ jeela agụ isi ije mmụọ. Ikwukwa ka ị na-esi ekwu ọ bụ ime ịpịamịa. Agụ isi nwere ike gị. Agụ isi nwere ike gị. Agụ isi na-eleme. Agụ isi na-eleme nna gị. Agụ isi na-eleme nna gị. Nwa mmụọ jebelu m ije mmụọ. Nwanne m, iwe ka m na-agbakwute kịta. Biko, achọrọ m ka m yọọ gị obele ji ka m nye di m na ụmụ m nri. Ọ ya ka iji nwayọ ekwu? Nne, ihe agụụ dị na be m. Ana m agbaga ọ dị m ọsịsọ. Baa ebe a kpọrọ ụlọ ọbụla. Ma kọrọ ka m gawagodo ọ dị m ọsịsọ. Daalụ. Ọ bụ nsi gọzie gị nne m.
Ọkwa ije mmụọ. Na ọnụ a na-alụ erite. Echere olu ga-ege ihe ndị mmụọ na-ekwu. Nwoke mara mma. Anya ndị mmụọ ji afọ ụzọ. Ụtụtụ ọma. Adaeze kedu? Adị m mma. Mana ọ bụgodu na adịrọ m mma. Nọ na mfụ gị. Wele ya na adịgo m mma. Ọmụ. Ka jebe ebe anyị na-eje na ọ dị anyị ọsịsọ. Ngwa. Eze mmụọ, ọ na-abụ Adaeze na-etu gị afa niile a. Ahụ ma na-ama jijiji. Otu kwa gị afa, ahụ ma na-ama jijiji. Adaeze ime ala etu afa, ime etu ị na-etu nchara. Mama, ọkụ kwere ebe a, nne nwaanyị anya. Mgbe na-eke nwaanyị anya, nwa kwụsị bụrụ isi n'ala. Wụlọ elu. Mgbe bụ uche m adị mgbe ọ na-eji akpọdo n'anya ya. Adaeze ma etu afa. Adaeze ịma ala etu afa. Adaeze tụfịa akwa gị na-etu ncha n'afa. Adaeze tụfịa akwa gị na-etu ncha n'afa. Adaeze akwụ Enugu nka. Ngwa butusi akwa na ba. Ngwa ka jebe. Eze m ọkwa na ị ga-echekwa ozugbo oge afa kwabere ya iwe mba. Nwa mmụọ mgbe ị ga-emekọta da ya na nwaanyị nọ na nsọ. Adị m emekwa ihe nwaanyị. Eze mmụọ chetukwu n'obere ka otutukwu oge afa na onwe ka afa si eme m na ọkwa afa a na-etukwu nwe ka o si eme m nwa chee ka otutukwu oge nwebere afa. Otu, abụọ, atọ, anọ. Otu. Ebutere m gị nne ọ dị n'obi m. Ebutere m gị nne eze mmụọ. Adaeze, kedu ihe ị na-enyere onwe gị nsogbu? Ị kara ihe gbakasịrị onwe gị ahụ na ebutere m nne. Enwere m onye na-ejere m ozi bụ nwa mmụọ. Ọ bụ ya bụ onye na-esi nne eze mmụọ na ya bụ nne ka ọ na-akwa n'ụlọ ịgasị. Amakasịrị onwe gị ahụ. Uche mbịa, ụmụ m na-enwe n'isi ego biko atụna m ya na ụlọ maka ego na nwa n'ebe ụlọ biko ka m ya oge ọzụzụ ebe ibutego Adaeze ewo Anuchi n'ofe ọha Adaeze nke a dị egwu. Mmemme ka m ga-eribe nke eribe tupu nwa mmụọ na-eri so nne anakwute m ebe a. Mgbe ya bịa ka ị nara. Bịa ka ị nara. Nke a dị mma. Ngwa nọbazie. Wakafụ. Yeah.
I'm really tired of this research. I wish I never embarked on this in the first place. I'm tired. I mean, when are we going to see these so-called primitive people? We have been in this bush for days now. Yes, it's too much. I'm tired. Does it mean they don't exist? Fred, what's up now? Talk to us. You said an hour ago that we're close. What's up now? What's happening? Talk to us, please. What is going on now? Can you guys just shut up? Can't you see we are already in their town? Let's rest for a while. Then make our way to their main village and take our videos. Simple as that. Are you sure we're close? Are you sure? You sure? We are. Come on. We are. Going. I hope so. Mama baragun suru ebu na mebu o ya nwa bara obara mama ndi mo mesem kan si agadi mo mem kan agadi mo eze mo biko eze mo mem kan ori ye kan ori agadi mo makari atoro o ke ya mu de biko nu chama la jo bara mem kan ori mesem kan o si agadi mo e kan o si agadi mo Fred, please. I see what I'm seeing. Timothy, look at their girls. Beautiful girls. Oh my God. Look at their dress. Hey, umwana kunjamea. Aba kunu. Ogele biya unu. Ah, ibon. Sabula lo. Na bana eno. Kalumi biya. Aba kunu. Hey. Ogele biya. Anu. O doro na anya rinne ka anyị si wee kpọọ ndị ọbịa asị n'obodo a ma kpọbiga ha oke. O doro na anya rinne ka anyị si wee kpọọ ndị ọbịa asị ma kpọbiga ha oke n'obodo a. Etu anyị dị anyị mma. Anyị achọghị itinye ma ọ bụ wepụ n'ihe gbasara omenala anyị. Ka anyị si aṅụrịta na-erirịta
na-agbakọkwa aka ọnụ wee na-eme ihe dịkọrọ anyị ọ dị anyị mma otu a ọ dịrị anyị mma omenala anyị dị otu ahụ ọ dị site iri na mbụ wee ruo tata dịka iji maa atụ omenala anyị kwuru sị na mgbe ọ bụ na iru amarọ batara obodo a dịka onye ọbịa na a ga-eji ya wee chụọ àjà nye agwụ nsị bụ chi anyị na-efe o doro unu anya rinne na ọ bụrụ anyị debere omenala a dịdarị na mbụ na-aga n'iru ọ bụ nna nna anyị ha debere ya ndị mbụ na ndị egede ndị ketere ana wee debere anyị etu a ka ha si eme ọ ga-eru n'aka anyị wee mebi asị m ọ ga-eru n'aka anyị wee ya ka m ji ekpebi n'ụbọchị nke tata dịka igwe ọkịka nke mbụ n'ụmụ ụtụtụ na a ga-eji ndị ọbịa n'ụwa wee chụọrọ agwụ nsị anyị aja bụ chi anyị na-efe etu a nsi kwuo ya otu a ka ọ ga-esi wee ụmụ ụtụtụ kwanụ rienụ ụnụ zụọnụ gbazuonụ. Chris, what are they saying? I don't know what they're saying. I don't know either, but whatever they are saying is obviously not in our favor. Does it mean that we are going to die? Don't say that. Please. I cannot die. I cannot die. I cannot die here. Igwe, eze mmụọ. Otu ihe fọrọ. Agwụ nshi uchi anyị na-efe. Si na tupu ewere ndị achụ aja, na-ebu ụzọ weta nnukwute ewu gbara dị mkpa. Eze m ọzọkwa. Eche ọna ka m kwuo. Ana m ezi ozi mmụọ gị na ka ịma mmadụ. Gịnị ọzọ gị? Biko, mechie ọna ka m zi ozi mmụọ. Nnukwute ewu gbara dị mkpa. Na ga-ebu ụzọ tinye ọbara ewu ga ọbara ndị ewe banye na ọbara ndị a bụ ụzọ banye agwụshi emebi eze mmụọ ya bụ eze ịgbọrọ ife ewu na-eri maka a na-ebu ụzọ mụọ mma amụ wee were ya gbutugo osisi igwe ị ga-achịkata chi ya mgbe ebighị ebi. onye ozi m gaa n'ọgba ewu ụtọ ewu toro ogo ma gbakwa agba ga-akwụnye eze mmụọ ndị apị ha ọsụsọkwa ka o wee jee lụọ ọlụ mmụọ. ụmụ ụtụtụ kwenụ mụọnụ zụọnụ rienụ wezuonụ. eze mmụọ nna m ọ dịzi gị n'aka. Igwe ife anyị kwuru ga-eme isi ma ọ ghasasị ya mgbe ezi emere oge ichiche ka arụzi ọrụ dị ngwa lite ọtọ keegi ishike ume emo lite ọtọ a ga-eju nyocha gbuova okirikiri ka ga-agba ugwu soro amara ukwu ose enu ọgbara dara na nwaanyị arịa ya enu onye gburu onwe bụrụ bụ ọnwụ lee ọrụ unu gburu onwe unu bụrụ bụ ọnwụ mbọsị ọzọ unu agatakwa agwụ nshi ọrụ mgbe anyị ji enye yi nri ọrụ mgbe anyị ga-enye ya ọbara ka ịṅụọ agwụ ji ṅụọ ọbara ọ dịghị anyị na mma ya kokoyi agwụ nshi mgbawere
Adeze, ịnọghị mgbe eji mmadụ na-abụ ndị nke ọzọ wee chọrọ abụmuchi anyị. Ugbu a ịbatago ị ga-anọ nke a mee ma ọ bọtawuru ihu ehi ọ ga-emeri n'anya Jeremy Jemmo, Jeremy Jemmo, one more Jeremy Jemmo, Jeremy Jemmo, one more. Osana ana chodo jide chodoro nwoke ma aja. No more. Jeremy Jemmo hapu ku mo mbo se hapu si choka chori aja o mu geme. O geme. Na duwe ke geni no. Na. Ile monde o. Keduno. Nna unu kwan. Ana si ana mjule. So bad. Sana eze mu okocha. Mamo. Okocha to. Amo ta. Mo gaba ne na te kono na nke basaga na. Okocha. Ko ba start amanya. Ai ga ga mo so mo nja. Ite mo. Limba. Kono mada. Limba kunu me. Limba. Na eruwe kwa n'isi. No. Kono ko de maka na. Hey, ne. Eri gweni le jicha. Nwa ke ime. Eze mma. Eze mma dalo. Ada ke ime. Ode mma. Okay, nne na ndebe ko ya nyafu. Ekwene ko okpokpa n'okwute. Oh. Mamo. Ene dinwa. Ada me le ko. Mamo ene dinwa ya anya. Ahụ amaka ya. Mamo. Emetu ko ma ya aka. Emetu ma ya no na nsa aka. Abụ sha. Hanu. Wo. Akụ shi ke bodori sina. Ebo. Wele helu chema dade ya. Imekata ihe ọbara ba agụ shishi. Awụ ka nsije. Aje ma ko basta gade. De Yes, Jenny. You forgot me. Hey, Auntie me. I did not forget you. You stopped coming to my house. Since your late mother, my sister died. Is it because my children are abroad? When you were there and abroad, I used to visit your mother. I always keep her company. So I want you, my dear, I want you to do the same for me. Auntie, there is no problem. I want to promise you something now. From now on, I will always find time to come and visit you. Sure? Yes, Auntie. Okay, if you say so. Yes, I will. So, how have you been? I'm fine. I thank God. Yes, Auntie. Anyway, I hope you are not crying anymore concerning the death of your late parents. I'm not. That's the reason I called you. I want you to be coming around so that you don't feel that you don't have anybody. Thank you very much, Auntie. Thank you. Sure. What about your health? How are you now?
My dear, I'm getting better. The drugs my children sent for me from abroad is doing its magic. Wow. You can see me now. I'm looking more fresh. Wow, that's good news. I'm happy to hear that. See, until you see this house, I will always visit you in this house. Don't worry. Yes, you will get tired though. That's my girl. Don't worry. Yeah, you're looking good. Okay. I like this your hair. Want it? Of course now. Don't worry, I'll give it to you. Okay. That's my girl. Now, Master, Uno Jello, tutto cosa siamo puliti? Oh, uno namma, pulisi uno namma. Ai quello non che hai gata na iwi arụsị. Ewe, ammo. Na wuta mega eme iwe anyị li. Enne, ọ ga-akọkọ mma. Ai were ta kire nke ije iwe lọzọ. Nsogbu adịghị. Okọta. No kene ofu ebe. No kene ofu ebe. Daalụ no. Me ọ na-eje tụtụ ọzọ. Anyị enweghị efe gị atụtụ. Eze m ikpokọtazi ha ncha. Nwa mmụọ. Ọnụ ga-enwe ike imetụ ihe a. Ma ụdara ma ihe ndị ọzọ anyị tụtara. Akwefu nke m wetara. Ọnụ ga-enweghị ike imetụ ya. Ebe ọbụla nne weta gị na-aba mba. Onwe ihe na-eme gị n'isi. Kọrọ bụrụ ya jebe na okwu arụsị. Kpokọrọcha mkpụrụ osisi niile ụmụaka mmadụ kpogotecha. O zuru gị ọtụta. O zuru naanị gị ọtụta. Mkpụrụ isi a na-anyịzi gị ihe a ka ọ bụ agụ isi. Ọ na-anyị mkpụrụ isi da ọ na-anyị m nnukwute ahụ. Ọ na-akwadozi ka onye jie m isi aka. Eze m ndewo nụ. Ewo. Ada anyị kedu ka ime? Na mebe. Oh, nne, i jere ọhịa kpọrọkpọrọ? Ewo. Ka anyị wee nụ nke anyị ga na-aracha na ikwu arụsị. Ịma na anyị anaghị enwefe nwa mmemme ga-akpa. Ịma na anyị anaghị enwefe. Na-ekpokọta kwucherekwu. Ichosi baba nwanyị a. Nwa mmụọ. Kiri ya. Mba, nne. Ịma mara eji m ike aracha cherekwu. Ọnụ. Ebumnobi na-abụ ka ebumnobi abụ ka alacha aracha. Kịta gbago ọha anya. Ọ nọrọ agụgụ. Icheku, ị na-atụ icheku. Nje! Kpochakwa ikpokwu nke agadi nwanyị. Amona. Aya diba o kanje na. Adeze che. Okwu ncheta na ọmụ akoru inyo nri tata. Anyị ga-abịa ka anyị nababa anyị. Ka anyị jee nri, anyị chaa bi. Ichu afọ, zụcha ike. Enwe ọrụ
ndị dịgasị n'ụlọ unu enyere m aka anyị arụọ ya ka anyị si eme ya. Ihe mee bụ na nsogbu adịghị ya. Mma eso ụmụ anyị ncha wee lụkọọ ya ọnụ ka ụmụnne. Ọ na ihe na-ewute m bụ na nna m adịghị ka m pụọ apụ chacha. Eziokwu ụda achọ dị ka ọ bụ na oji ha anya na-aba wee fọ. Mama ụjọ na-atụ nwoke mmadụ kamgbe ndị ọbịa ji wee bido bịaba n'obodo anyị tupu ndị ọbịa nwa na-egbu ofu nwa nwaanyị ọnwa. Ọ dịkwa mma o ebe ọ bụ na ọya anyị na-emebu eme nke taa anyị adịkwa iche biko ka anyị jebenụ. Etu anyị na-adịghị anọnyere anyị eziokwu na-akọ anyị ụkọ n'anya mana ị na-akọ m ụkọ n'anya rie nne. Adaeze obi dị anyị ụtọ ka isi bịa n'onyere anyị. Ị dara abịazi ọ dịzị ka onwe ihe anyị mee gị. Ekwuzina n'ụlọ onwekwu ihe unu na-eme eziokwu ngwa ka anyị ga. Ọ bụrụ nọ n'Igbo eze mmụọ kịtị gbawa ahụ mana ọ ka nkwanye ugwu. Egi na-anasịrị m amụsị. Nwa mmụọ. Eze mo happy ya hine. Eze mo happy ya hine. Happy ya meje mo dara kala changa. Mo chono. Wo tu wo wo. Ina wa mo. Eze mo happy. Ina wa mo. Happy ya. Eze mo. Eze mo gba jam ni ga me ka ngoro kute ma me kwa mo ngoro kute. Eze mo do pa mai na ma do pa eze mo. Eze mo ka me ga me ka ngoro kute. O garu mani me ka ngoro no biri mo afia. Igbecheonu aba ga eji n'ugbo ebe a ka ị ga-anọ ruo izu ahịa na-anọ ebe a ka ị ga-anọ. Eze m ebele mmelu okwute ada ọmụma na-arụ ma eme m ọrụ ngwere ma ọ bụ nchi. Eze m biko zede eze m biko eze m biko biko bịanụ menụ ka hụrụ mmanụ eze m biko bịa meghezi ọnụ m ya. Telebe abushi. When you want you want your mum. What happens when you obo? Mama do so. What do to? Okay, isi agwu ya mgbe ahụ. Asị nka ngosi unu etu anyị si agwu ya mgbe ahụ. Adigwe, ito be ha abacha m. Hai, mgbe ahụ ọkwa ngwa bịa nwe mmemme a na-eme mgbe ahụ n'obodo anyị. Ọ mmụnwa na-agba nnọọ mbọ gbụba abacha ngwụchacha pụta nnọọ anyị na-enezi nke ịmụazị mmiri Adigwe. Hey, ngwụcha ya pụta mgbe ahụ otu a ka ndị igwe na ndị ishie si apịa mgbe ahụ. Isi ọka fọrọ. Agbọjuru ya ọ dị nnọọ n'ime ite ọkụwa bụ ebe ahụ. Mmiri esi gwụla. Ọ na-agwọ Yahweh, your name is Yahweh. You are the miracle working God. Your name is Yahweh. Yahweh, your name is Yahweh. You are the miracle working God. Your name is Yahweh. So, Sister Blessing, this is the village you come for the evangelism. Wow. Yes. The village is so scary. There are so many. Yeah, so many souls have gone here. But I believe that the Lord the South will see us through. Yes. So let's head to the other side of it.
Adima ni fine. We are evangelists. We came for evangelism. Yes, we are not humble. Yes. We are not harmful. Please forgive us. I say no, I'm an evangelist. Please.
I'm going in there to prepare something delicious, something nice, something you will love. Just wait for it. Kedu ihe mere obi ji taa ya mmiri? Kedu ihe mere na eze mmụọ ahụghị m n'anya dịka nsi hụ ya n'anya? Ka ọ na m amaghị mma? Ka ọ na-enweghị m ezigbo agwa? Ọkwa m bụ adaeze obodo a? Chialai, agwụsị biko ka nna ayọ gị konyelu m aka ka eze mmụọ hụ m n'anya dịka nsi hụ ya n'anya. Biko onye m ohere ka ngosi gị ụdịrị ịhụnanya nwere n'ebe ị nọ. Biko. Kedu ebe okwu a si? Enweghị m ike ikweta na adaeze obodo anyị na-ahụ m n'anya. Eziokwu na m hụrụ gị n'anya, mana achọkwa m ịma ma ọ dị mma ma ọ dị njọ. Eze mmụọ biko. Adaeze, echeghị m na agwụ nshi chi anyị na-efe kwadoro nke a. Echeghị m ya. Ka m gwa gị eziokwu Adaeze, ụdị ihe a bịarubeghị n'obi. Echiche m erubeghị na ya ma ọlị. Eze mmụọ, ọkwa mmụọ Adaeze. Chiche na laba. Nna gị na nne gị ga-achọ. Laba, ka njebe n'okwu arụsị. Adaeze laba. Ka anyị mee ka gasị n'ụdị ihe a emeghị. Ekwune ka o mee mbọsị ọzọ. Laba. What's keeping them? I really don't know. Huh? I don't understand. They are taking too much time. Wow. Oh, I was about calling you. What kept you so long? Good afternoon. Good afternoon. I was trying to do It's okay. Calling. What kept you so long? Sorry for keeping you guys waiting, okay? It's okay. It's okay. You're welcome, huh? I've gathered information about the village. We need to shoot the video, okay? And we'll be running on with this project. So we're going down to the east to complete the musical video. So every information we need to make this journey a success is not a success. Wow, nice one. Thank you. Nice. Yes. Very important question. When I'm traveling, director. Actually, that's why I've been running around to gather some money. But right now, I am okay. So I think we'll be traveling next week. Next week. So Tiobi, please, I want you to gather more equipment. Please, more lights, okay? And then 1 or 2 PAs to help us run some errands. Okay.
In that case, I'll come with my PA. Your friend Sarah here will help you. Sarah? We don't really need to capture much. Okay? 1 or 2 PAs. Okay. So, have a deal? So what are you guys taking? You guys wasted a lot of time. You've been waiting for so long. So you're footing the bills. Later. So you're footing the bills. What's my phone? Please, please, do not call him. If you call him, hey! The bird speaks! The bird speaks! I am not a bird. Okay, I am a human. They told me to this when I came to arrest them. I am a policeman. Please, help me. My family. God. I can't believe this. Am I dreaming? Eh? What is going on? Please, Okoro. Okoro, I beg you. Talk to your ex, they must release this man now. Please! Just talk to him, I will please. do that, I will do that. Ezemo! Okoro wanyum! Ezemo! Okoro wanyum! Dikeh! Okoro wanyum! Won't give it! School, eh? Let's come do. Bruno Makaha Majoha. Baharunia Topunia Nabo, Makuna from Governor Okoro without Okoro. In my home. In my home, we are now.
ka were maka okoro nwanne m wee hapụ mbọsọ ọzọ ihu m gị gwara m ugwu ọmụ weze nwụọ ụmụ ụtụtụ onye kwere ya mere mmiri tọgbọ iko ewezugo okoro nwanne m ewezugo okoro na nwunye m a ga-anụ